Zuma ị kenekwa gị ị na-alụsị ọlụ gị ike dịka ofu onye yut enwere n'Ọkịja. Zuma mana eziokwu agwa gị na inwe ji nke arọ ọnwa ọ ga-adịkwa iche na-ekwe ka weda dị onye ọbụla na-egoli ịma wala ji agụ na ihe dị n'ubi apụtaba. Ọ dịzie ka ọ bụ ụmụ manarị na mmata onye ọbụla na-asụpaka ụlọ nọ na-eblink